obodo dị hard ewefu burial iche ma anyị gala eri ihe ebe ike na-agbazi m ya ewezụga nri a niile i nyere m this morning ife mmadụ ga-emezi anyị nwa anyị atala ahụ ụlọ obodo anyị ji survive burial Thanksgiving anyị nwa ịgazi ebe a Lash, come. Hey! Two minutes, 2 minutes, all bachana. 2 minutes, all bacha. Hey, Nando one cook. Ibon Quara. Anyhow, Chereno. Thank God. Thank God, sir. Then they go to Coma. Oh my God! Mechiano, come back from Muso. Mechiano. Nam just no problem more. Na bankata with one. Na the order. I will hand up question no question me ko bura jonjo. Where come through? Oh my God! Thank God now I was I say no Ghana. Egbo le megbo. Mechiano. Deniko. Ge kwenti ma agwage. Agra m ibute nri ewu na-abịa wite enyi m nwoke. Ka anyị na-alọrute ma anụ onye na-ekwu n'ime ọhịa. Unu nyere m aka. Ka anyị gbabara. Ya bụrụ agadi ekwe nke a. Nke ọ na-ajado nwanne ya nwaanyị. Awashi ka m na-ekwu bụ isi okwu onye ọjọọ. Otu nche hụ ha. Ọwa nkụ. Hey! British agbala German. Ọwa nkụ. Ọdụ ahụ. Another one. Nne m ihe okwu ọwa eziokwu. Hey! Ọwa nkụ ịwala akpụ. Arụ. Hey! Ihe na ga-emegbuole m. Ọwa nkụ ihe na ga-emegbuole m. Ọwa ihe mere ga-eme. Ọkụ na-eme nwoke ha ka gịnị. Lụọ nwaanyị gị si gịda alụ nwaanyị. Ukwu gị niile echi ụmụ. Ihe na-agaghị ogogbe. Gị irepụ gidene. Dakpọgide. Dakpọrọ ya wụrụ nwanne gị nwaanyị. Your own flesh and blood. Abomination. Ihe wara ị ga-akwa ala. Justice must be prevailed. Yes. How we can the best. Justice must be prevailed. Oh yeah. Sorry.
so no fuku nepu ile mala nato baby ile mala nato nukulu kanna bali baba akaliam nukulu kanna bali baba akaliam okolobi amego kwelu okolobi amego ibana na sonso okolobi amego ibana na sonso okolobi amego no mpu onye ka mu na kwenu na mu ile mala nato ina nukwenu ma bala bi na na mbu nenu na ndia na puko kwani nimli na ndimu na dike ku na puko kwani no wanyo wi de dike ku mu na nuko numu okolobi emegu ibana na sonso olwo ka meli alili ebwem olukwo ka meli alili ebwem olwo ka meli dike alili ebwem okolobi emegu ibana na sonso okolobi aje de rakere Sina nyabo bobu nefu na balammu ye mele jibuta ni lo basioto we sina me kukoku gabalu ka nefu mbata na magi we kwanike ye kan nefu eleja dike we kwanara oje kan mesili we chubu doku okolobi agwa me iba na sonso no na ewute mu no na aguma lili ebu kwenu mmanwu alili ebu kwenu dibia zenzu mmanwu Igbo na ekwenu do alili ekwenu do olwe ka beli dike bebu na alili ekwemu okolobi emegbu ibana na sonso olwe ka beli mmanwu demme Sino nyamele nje kwoku we sine nnukwu bia nwelu nnukwu obodo nwelu nnukwu eke olwe ka mesili mmanwu be nwe kwoku n'ibe ana na nsonso ya ka jalu ke mmemme ya oluzie ka dike mesila alili kwa odogwu ya ka nji we kwe mmanwu kwenu ude mmanwu kwenu ute ekwele ekwe n'ute ekwele ọ na-abụ nwatakịrị kwete na-ekwu n'ụwa wosu olwe ka mesili mmanwu n'ụwa bekee na ibe gwa ka ọ dị mma Rabiali je mmanwu be m ya kilie na ike si we ma omenala Igbo amaka mma ya ka na-ekwu obodo asị ọ na-abụ nwata mee mpụ n'obodo elu mji egwu ime tie n'ime
na-ewepụ ya eke mmụọ na-ewepụ ya olu mmụọ olu mmadụ na-ewepụ ya na eke na-ewepụ ya na ọya na-ewepụ ya na afọ na-ewepụ ya na nkwọ agbaji atụ ụta nne onye ka m bido were ọmụ were ntọ ngwugwu were atọ ikike na-eche oye afọ nkwọ a na-abụ erue nwaanyị mgbịlịgba owede asị na awali akpụdi asị nọ ibe na-elu onye obu magana ka ọ na-asọ isi na ibe na-agụ nwoke dị ime na-agụ nwaanyị ntọgharịa ime wee na-ewepụ ya isi ogbu mmụọ na-ewepụ ya isi ogbu mmadụ na-ewepụ ya isi ogbu mmụọ na-eke oye afọ nkwọ ekene m ụlọ ide anyị abụkwa ọnụ ụla si na-emegokwe ka esi eme enye eme na-emegokwe ka esi eme enye eme mmanwụ chịla agbanụ olue ka ọ besịrị mmanwụ be m mma chịla agbanụ ụzọ ise a wee bịa ticha akwụ nsi na oge elugo okwe n'ime Margaret, ihe ga-akpọ ihe ka ele ka ịma m aka n'akpa biko nye m ego m ga zụọ ihe m ji esi nri. Nye gị ga zụọ ihe ji esi nri? M ga ma ahịa ga zụcha ihe m ji esi nri. Ịhụna na aka amịa ịhụna Central Bank of Nigeria aka amịa one of Igbo land aka amịa one of Mbaise akwa ịhụna ya ka m nwanye gị gaga sie nri ị ga-ahụ ego iji esi nri gị isi agwọ ma ọ gị isi abala because someone who deal with you kwesịrị inye m nsọpụrụ. You supposed to respect me as your husband. Ọsụ nsọpụrụ. I respectụrụ onwe gị. I kwugara onwe gị ugwu. Ịchọ ka akpọ gị dịpụ ụlọ imele ka dịpụ ụlọ mbụ. Wetatala ego n'ụlọ eshie nri. Amara na iwu dịpụ ụlọ. Respect ọṅụ. Chema gwa gị respect the reciprocals. Ọhịa asịrị. Udobo. Ha maka. Ha ma ụkwụ. Margaret ha maka. Nicodemus nicotine ha ma aka. Ị gakwa like ihe m ga-eme gị. Ị gakwa like otu m ga-esi eme gị ihe o. Memie. Ha maka o. Medina m hụ m. Margaret ha maka. Ị na ha ekeli na ya na ji gị ihe mege. Atụge m ha. Ifuru land gị. Oshiba akwụkwọ ego. Akwa ịfọrịala. Ewu na-eri. Akwa ịfọrịala. Eri efu. Ihe akwa maka na. Ha maka 1. Ha maka 2. Anụ ọsha. Scarecrow. A na-egude n'ime ọhịa eji echekwa ọrụ. Ọhịa ewu. Maka ihure ga-emegbuola m. Ma ọjọọ erie. Ahụ m Scarecrow. Ọkwa Scarecrow ka m wuo. Ịmadụ na otu n'ogbe kwesịrị ịga na-atụrụ Chineke mma chi hụ kwụta gị baga n'ahịa azụ Mbaise baga makpụrụ n'ime ahịa Mbaise oke zụọ ihe gbara abụba na-agba ọbara were ga kelewe Chineke maka na ị nwere somebody like me, a handsome young looking husband. Ọsụmọsụ handsome ka m nụkwa ilekwa onwe gị na mmiri ilekwa onwe gị na-enyo bambu na ọhịa ewo nwoke ahụ ọnụ bambunu
Chineke nna onye m na-eblem mma baptizim akwara m nọ wee gara erie simluwerie leche na nwa modem dị ka m nọ etumetu adị m skas ya wee etumetu a na-etu m maka wụ model gị bịa nga m lụọ gị gị lụjise m oyi mekwa otidere m gị lụjise m oyi bịa nga bịa ịgwa m sị m kwesịrị ikele Chineke nna ịmekwasị m ihe dịrị gị ndụ taa asa ọwụ shọpụ nna gị nwụrụ anwụ dịrị gị n'ahịa azụ junction a sị na anadị rent ego shọpụ ọwụ n'ahịa ka onye nwere atọ n'uche ya dị iche o wee weta ndị kwesịrị ịkwụ 10,000 ha enye gị 1,000 gasị aka ga-ewede gị lọtakwa n'ụlọ nga ị gị na-ajụ m ele ebe m si weta ego m jiri shie nri o wee bupụta gị n'elu o wee kelee onye mkpọrọ abacha ya mkpọrọ ụgba ya gwụda ha ọjọọ ọnụ na-aghọ oche gị makwa shem emerele gị iwe anụ ọcha chim n'ihu pụọ ịkpasịga m iwe chim n'ihu pụọ kwụ na ihe m na-agwa gị Nkwata m sele gị nke ọnụ na-ahụ oche gị mgbe m bịakwara gị dị nga ọgwa gị nwa ji na-ayọ m ayọ m biko maka gị megalụọ m aga m akpekpere gị ego gị na-agbaje gị ugbu a wụọla m outdated personality very nincompoop ọ bụ ihe wụọ aha gị nikotin gị sọ Nicholas nikotin ọhịa ewu gị ṅụọ na nikotin amusu ọ gị wụ iwe amusu Amanya marịgo ka children mmirigo ka onye ị ga-eji egwu egwu ejiri ngo ụmụazị nonsense woman ka ịma nka ma nke ọzọ bụla weta ego aga m anwụrụ gị ị gaghị edenwenwu famili gị ị gaghị emenwu nka ịnwụna na-anụ dara amụtara nwa na-apịwa ọnụ ihe nwoke na-eji alụ nwaanyị wo nwoke ọbụla lụrụ nwaanyị lụta nwaanyị nwere ọrụ aka wo ka ị nwee ike nyere famili gị aka nwoke na-enye aka nwaanyị na-enye aka famili a na-emove forward but in your own case reverse is the case nyere m aka aga m enye gị aka nwa abalị mụnwa ga-enye aka na ego mụnwa ga-enye aka na nta mụnwa ga-enye aka ị na-anakwa m ego rekwa ka ego them you hey ụtọrị ka ụwa dịwa onye ekweta ha ka all right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip.